Though not here, you're not alone. In our hearts you will live on, where there's no more sorrow and no more pain, no more storm clouds, no more rain. Your work is done, you've been set free, so rest in peace, rest in peace. It's so hard to understand how to let go of your... Ugwu ezigbo mmadụ nwoke dị mma nwoke nwere obi ọma nna ya lugo anyị si ka anyị bịa ọnọnya today otu anyị kesi wee jebe wute anyị rinne mana anyị si ka anyị bịa kwado ya na akwa ya na ịkwasị ya ike. My name is Nwachukwu. I'm the daughter-in-law of Isaac Ugwu. Very grateful to be here today with my family from the Abaganag, Ugwu family. Thank you so much for being here. We are grateful for this life, this love, and this opportunity to celebrate our dad. Amen. Nwachukwu ga-eme etu o si na-adị. Then asị etu o si na-adị, etu ọbụla o si na-adị apụta tikere Chineke. So anyị kwu na mkpọrọ ọ gbọrọ ya wutere anyị mana ọ ka nya nwa mma n'anya. Anya bụ Prince Ikechukwu Nwachukwu na ọ nọ n'aka nne nke nna n'eluigwe. Okwu nkasi obi na Chineke m kere mmadụ mara mmasị onye ya na mana ebere anyị na-ebe n'isi onye nke nara na-abụ ka ọ nọrọ na ebe ka mma. Ọ bụ gịnị ka m mere iji kwụlụ m n'ọnụ? Ọ bụ gịnị ka m mere iji kpọọ m asị? Ọkwa mụ na anyị bụ nwanne, onye jebe ọkpọrọ ibe ya, onye ilo bịa wee tinye ọgba aghara. Na mụ na anyị bụ nwanne, onye libe onye tibe ya, n'ọkwa nwanne otu na wosu arụ. Abụgbalabe na mụ na nwanne mebesigo. Abụgbalabe na mụ na nwanne mebesigo. Iwe gị dị ọkụ dajụọ, ọ dị n'obi m. Nwoke bụ ezigbo mmadụ. Ọ bụ na mmadụ niile dị ka ya ụwa ka amagbu onwe ya. O nwere ife ọtara onye ọra ebe onye ọra eje ha na Chineke ogologo ndụ mana ife bụ uche ga-eme na ọ bụrụ chi anyị ga-eme. Ekpere anyị bụ ka Chineke nabata mkpụrụ obi ya na ndokwa then ndị mmadụ nwụnarị ka ha dibe n'ọsọ Chineke bi maka ụwa si wee dị. Okwu ntazi obi m ekwu na ha ya edibe ihe fada kwu na okwu Chukwu mgbe ọbụla ha na-eme ihe dị mma ha na-elote nna ha. Anyị ga-eji maka anyị ncha niile jekwa ebe ahụ ife a ife Chukwu kegolo ekwu dịgo olunu ya na ọnwụ abụrụ njedebe nke ife niile oge elue onye ọbụla anyị na m amasị ife fa die
na anyị edigokwu. May the soul of late Dr. Prince Isaac Ikechukwu Okwu rest in peace. Amen. Anyị wee bịa n'ụlọ ka anyị si n'ụfa ndo nnukwu ọnwụkwa young 73 aka akarọkwa nke ọnwụkwa very very young ọ na-agbawa anyị obi. A man of transparent goodwill. He touched a lot of lives. Ndị befa na-ekwu maka ya etu ọkwa ka ụwa niile si ekwu maka etu esi wee bi ndụ ya n'ụwa. Anyị wee na-asị na Chineke ya na-alụkpụrụ obi ya na ndokwa. O nwere ife ọzọ enwere ike imele onye rapụrụ ụwa na ụrụ ife mbụ a na-agba etu ife a na-eme kịta wee rie ugwu ikpeazụ wee na-ayọ Chukwu ka ọ narị mkpụrụ obi ya. Ọmụ abụọ ọsọ Chicken Ọba Junior na-egwu nwa na the family ya eme ọfụma nke mee ama mmezi ọtụ ifeọma ya na-abịa ọzọ ọba ya abịa ya bụ ifeọma ka ya abịa. That is all. have heard of a land on a faraway strand. 'Tis a beautiful home of the soul, built by Jesus on high. There we never shall die. 'Tis a land where we never grow old, never grow old.
Your love is patient. You fill my heart with so much peace and joy. You're amazing. You make my life feel brand new. You're amazing. You make my life feel brand new. Jesus, you love me too much, oh. Too much, oh, too much, oh, excess love, oh. Jesus, you love me too much, oh. Too much, oh, too much, oh, excess love, oh. Jesus, you love me too much, oh. Too much, oh, too much, oh, excess love, oh. Jesus, you love me too much, oh. Too much, oh, too much, oh, excess love, oh. Chief Stephen Ugwu, onye Abagana, Chikeroba na Abagana. Yes. Prince Dr. Ikechukwu Ukwu, onye Abo. Na-abụ ebe a anyị nọ taa. Ọbịa ka nwa ya ọmụta na-anụ nwa nwanne m nwoke. Fancha nọcha USA, New Jersey. Akwụọtagwo. Ife mere na ife mere mere anyị. So o wutere anyị so much. Ọ bụ eziokwu na ọnwụ na-eche onye ọbụla. And ọ bụrụ na ife anyị aka ede leta na-ede yọọ Chukwu ka ọ nọrọ gakwuo nwe obele. Mana nke anyị dere leta gakọta pụta n'ezi, ọ bụ na stampụ adịrị ọkwụrụ ebe ọkwụ. So mana uche Chukwu ga-eme etu o si na-adị. Then a sị etu o si na-adị, etu ọbụla o si na-adị apụta tikere Chineke. So anyị kwu na mkpọrọ ọ gbọrọ ya wutere anyị mana ọ ka nya nwa mma n'anya. Then and ozi ọma nke anyị nwetaziri ikpeazụ na aṅasị ụnyaahụ na anya bụ Prince Ikechukwu Nwachukwu na ọ nọ n'aka nne nke nna n'eluigwe. So bụ na Chineke enyegwu ya ọrụ ebe ahụ ọ na-alụ wee sị na ọ dịkwa ka onye ruru onwe ọrụ mana nke ya amakarịa. So I am very grateful for that. I kene Chineke ebe ọ bụ na ọ na-enye igwe ka ọ nọ. Ọ bịara na ọ na-ayọkwu Chukwu ka o mekwuela anyị ebere. In Jesus' name. Dalurine. Afa mo Chief Nwachukwu Ugwu Ikemba Abagana. Ọ nwanne nwoke ka na nwanne nwa ya nwaanyị ebe a. Kigota na-egwu. Okwu nkasi obi bụ na Chineke kere mmadụ mara mmasị onye ya na mana ebere anyị na-ebe n'isi onye nke nara na-abụ ka ọ nọrọ n'ebe ka mma ka ọ nọrọ ebe ka mma. So na-akasịkwazi ezinụlọ ya ka fam dibe na anyị nwazi na-edikwu ọ ga-adịsị mma. Ebere anyị n'isi ya bụ na na-eru ebe Chineke kwadoro ya bụ ezigbo ebe n'aha Jizọs. Daalụ. Thank you. Kenekwuo gị. Ọgọ nwoke dị ife anwa nwụrụ. And my younger brother adị ya nwaanyị ka diọkpala ya na-anụ. Anyị na-asị na
nwoke bụ ezigbo mmadụ ọ bụ na mmadụ niile dị ka ya ụwa ka amagbu onwe ya but na nke osi na-adị o welugwu ya na anyị na-atụ anya na ọ ga-edobe ya na ezigbo ọnọdụ na n'ezi ya na-ayọkwu ife ọzọ emekwu na n'afa Kristo onye nwe. Okay, abụ Chief Azụbụike nwoke elo ụmụnne nwezu akụ nke Abaga. Okay, Ogbuefi Chikeloba bụ onye mere invite ezigbo enyi nwoke so onye wa kpọta ka m bịa ka anyị nọrọ o nwere ife ọtara onye ọra ebe onye ọra eje ihe anyị na Chineke ogologo ndụ mana ife bụ uche ga-eme na ọ bụrụ anyị ga-eme anyị na-asị na nke nwụrụ anwụ ka Chineke da mkpụrụ bịara ndokwa n'aha Jizọs. Ọmụwa bụ Chuka Agụegwu. Yes, ofu family anwa. Debe Agụegwu na ndị be Ezidegwu bụ nwanne. Yes, that is why we are here. Ọ nwere n'ife ọzọ na ekpere anyị bụ ka Chineke nabata mkpụrụ obi ya na ndokwa. Then ndị mmadụ nwụnarị ka ha dibe n'ọsọ Chineke bi maka ụwa si wee dị. Yes, ha die ọnwụ dị na mbụ adị ka mkpụrụ obi ezu ike na ndokwa. Amen. Okay, sir. Mụwa bụ injinia bụ ya. Abụ m onye Abagana. Ịma na diọkpara onye anwụ na-agọ ọgọ na Abagana. And Ada nwanne nwunye m n'ife ndị oyibo na-akpọ cousin ka diọkpara ya na-anụ onye ka anyị ji wee bịa sị ka anyị jee bịa kwudoro ha kasịkwuo ha obi na ihe menụ anyị bịa ebe a represent ndị be ọkọs na ọnwụ bụ ya na ndị be ọnwụ bụ ya as a whole. O nwere ndị ọzọ anyị na ha nọ n'azụ then ndị a niile bụ n'ebe a bụ ndị enyi ndị be Ezidegwu. Okwu ntazi obi m ekwu na ha ya ediben ihe fada kwu na okwu Chukwu mgbe ọbụla ha na-eme ihe dị mma ha na-elote nna ha and no that is ihe mụnwa na ekpekwu na ekpele ha na-eme ezigbo ihe ka nna ha si eme onye ọbụla ayọn niile na-eje n'ụzụ so na onye ọbụla mbọsị ọ bịara ya okene Chukwu anyị na-ekene Chukwu ha na-ekene Chukwu na ha nwere ike inye papa ha this type of befitting burial wee na-asị ka mkpụrụ obi. Afa m bụ Ifeyinwa Ezidegwu. Ha na-anụ ada nwaanyị. Enwere m nnọọ obi aṅụrị nke mbụgodi na wedata amalụ mma mmiri ede ezo nwere ife nnọọ a ga-asị na ọnya nwa bụrụ ya nkasi obi nne ya anyị ga-eji maka anyị ncha niile jekwa ebe ahụ ife Chukwu kegolo ekwo dịgo olunu ya na ọnwụ abụrụ njedebe nke ife niile oge elue onye ọbụla na anyị na m amasị ife fadie na anyị edigokwu bụ ndị ọgọ. Afa m bụ Mrs. Chika Onwuboya. So onye anyị bịalụ ịkwa late Dr. Chief Isaac Ikechukwu diọkpara ya na-anụ nwa my cousin Mrs. Ogugwa Ezidegwu nwunye Emeka Ezidegwu. So diọkpara onye anwụrụnụ na-anụ ada Mrs. Ogugwa Ezidegwu afịa bịa aṅụrị. So kasi obi na-enye ha bụ na ihe mere na-emego my happiness bụ na
only good testimonies about the man, how he lived his life. So na haka hadi benebo masere Chukwu ka odi otu na Chukwu mari ihe niile. May the soul of late Dr. Prince Isaac Ikechukwu Okwu rest in peace. Amen. Okay, abum Vivian Okeke Mrs. Abum onye Abagana. Ana anu n'Enugu Agije. Onye anu anwụ no bụ ọga anyị nwoke. Diokpalia na anu my niece. Aṅụlị eziji egwu. And Papa Aṅụlị mụ na Papa Aṅụlị bụ first cousins. Mama Papa Aṅụlị tọọ Papa m Sebastian Okonkwo na Abagana. Anyị wee bịa nụnụ ka anyị si n'ụfa ndo nnukwu ọ nwụkwa young 73 aka akarọkwa nka ọ nwụkwa very very young ọ na-agbawa anyị obi ọkwa ya ka ị na-anyị fụ na Abagana kwụ n'ụlọ anyị na-asị biko ndị be chief ukwu biko nụ ka anyị dibe o mere anyị ncha mana anyị yi edi ka ife anyị yi emekwanụ anyị na-ekpekwa ekpele ka Chineke nna mee ka ọ demezi n'ọzọ onye ọbụla ya anwụzinụ ga na-elu 90 and above n'afọ afọ m Nnamdi Okonkwo ọgọ ndị be Ezidegwu Emeka Ezidegwu na anụ nwanne m nwanyị nwa agụ Amerịka okwu nkasi obi na as na ọ bụrụ how long but how well based on etu esiri okwu gbasara onye anyị nọ na nke onye a na-akwata efu na ọ bụ a man of transparent goodwill. He touched a lot of lives. Ndị befa na-ekwu maka ya etu ọkwa ka ụwa niile si ekwu maka etu esi wee bi ndụ ya n'ụwa anyị wee na-asị na Chineke ga na alụkpụrụ obi ya na ndokwa nọnyere ndị ọ hapụ n'ụwa dịka Reverend Father sikwu ka ụmụ ya lote ndụ nna fa bi n'ụwa ka fa sikwa etu a wee du ndụ a na-aga n'ihu anyị wee na-asị ka Chineke na mkpụrụ obi ya na ndokwa n'afa Jizọs Kraịst bụ onye nwe. Amen. Alfred Okonkwo ibe mkpata nji bịa ebe a mụ na ndị be Ezidegwu ka nso wee bịa onye a na-anụ nwa ya ebe a bụ nwa di ya na m so ya mere nji wee bịawa. Okwu nkasi obi m na-enye bụ na o nwere ife ọzọ enwere ike imere onye rapụrụ ụwa na ụrụ ife a mbụ a na-agba etu ife a na-eme kịta wee rie ugwu ikpeazụ wee na-ayọ Chukwu ka ọ narị mkpụrụ obi ya n'udo n'efu Kraịst onye nwe anyị. A first-class citizen. Ọzọ Chigalaba Abaga. Ọgaranya na-ekwesị ekwesị. And then, Comrade JP, you're welcome. The communities that are gathered here, we recognize. Your face, in a lecture. Yes, very good. My colleagues here, you get 9 minutes. Okay, before I hand over.
all the way from United States of America. Onya bagana. Oh, go mwoke ka anyị bịa ịkwado nna nyelugo. Bịa ka ịkwanyeli ya ugwu. Ezigbo mmadụ, nwoke dị mma, nwoke nwere obi ọma. Nna nyelugo. I see ka bịa ọnọnya today. And we came all the way from the States to make sure that we are fully represented. Ndabaga, nekwogam kobo. Akama funu rona, onye dika nanyelugo, onye obi umane, onye ji onye ọbụna melu nwanne, onye kpọrọ onye ọbụna mmadụ. Man, as humans, we'll continue to pray. I am praying to Heavenly Father. And I know He's an angel now in heaven, looking after each and every one of us. And I'm so thankful to God. Ana make ne fancha sebe di chiche. Where the West Africa dia kudolu munadim ugonia ezidi egwu. Ganyi we supporter ndoganyi. Thank you. Thank you. Asante. I
bless you for coming. Business in the arena because now you channel security anyị ga-awụrụ na ọkacha ndị a na-ahụ ọcha enwere ndị isi nete nwekwa ndị bụ si ndị ntọ Chief Gadrigna Monowu, Chief Elias and Ugwu. Thank you. On the Agolo family no n'akụkụ ọ bụ na ndị bụ andị n'ime sịa ndị a na Agolo family a na-abanye Professor Ogolo family. 15,000 naira. Hanado Hana support the bear and a day. That's right. Okay, total cash. 449,000. You're filing. Thank you very much. My name is Nwachukwu. I'm the daughter-in-law of Isaac Ugwu. Very grateful to be here today with my family from the Ugwu family. Thank you so much for being here. We are grateful for this life, this love, and this opportunity to celebrate our dad. Amen. I feel grateful. I feel incredibly grateful to pay my last respects to my father. He was an incredible man and someone who will be missed terribly, not just by myself, but by the community at large. Long-lasting legacy of integrity, wisdom, hope, and a spirit of generosity. His wish is that his legacy lives on beyond him through Victor, Nwachukwu, Chinedu, and Arinzoku, and the many other sons to come. Amen. 5 pound drinks. Come here and pour drinks together. Rosma, are you there? Haji, a very large cow, live cow. They should have about it.
Nwachukwu and the Council of Chiefs in our
Ugwu, and the entire union of Abo, they are here divided everywhere to make their presentation. Yes. Because the Anabata should give way. The Anabata will give way. Thank you. Because we give way for His Royal Highness. Family. Every tuber of here, 10 kgs. Okay, 10 kgs.
ugo nne ya Nnaemeka Ezidiegwu onye Abagana mana ebi na America. Ada nwanyị ka diọkpala Dr. Isaac Okwu na-anụ afa ọgọ nwoke na-anụ nwa nwanyị bụ Dr. Victor Okwu. Afa nwa nwanyị a na-anụ bụ Dr. Aṅụle Celia Ezidiegwu Okwu. Anyị nwa bụ ndị Abagana. Mụ na Isaac Okwu dị mma rinne ma Henrietta, the family just like unbelievable. So otu anyị kesi wee jebe wute anyị rinne mana anyị sị ga-abịa kwado ya akwa ya na-ekwasie ya ike bụrụ ijele mmọnwụ ife ọbụla o yeri ife ọgaranya ka Isaac bụ nwa igwe ka ọ gwa ịnwa ugwu ọgaranya na ibi ya na-eme ife ọ na-adị mma daalụ rinne biko ụmụ ya na ụmụ ya anyị na-ayọ ma onye bi ya ka fa nwee udo die ife menụ n'anyị cha ka o mee mkpụrụ obi ya ezu ike na ndokwa ka eme ebe niile a ka arụ ya esori ka ụmụ ya na ụmụ ya biru n'udo na-eloti ya mkpụrụ obi ya ife ọma niile o mee nọ na ndụ ya ka fa ṅomie na-eme ka nna fa si mee daalụ. With 50,000 naira. Also chicken about junior. Nne na the family ya eme ọfụma. Nke me ama mmezi. Ịtọtụ ife ọma ya na-abịa. Ọzọ ọba ya abịa abụ ife ọma ka ya abịa. That is all. Ọba aja Igbo ahụ, what's my you there? Somebody in the building,